moto jukwa se o. Ya le make mistake. Kedindi ne kuma ka obu maka besi moto. Besi moto bobo na gaga o. Wanne jukwa se ke ya le make mistake o. Anyị nwere ụgbọ na-agaga besi moto ụgbọ na-agaga. Anyị nwere ụgbọ na-agaga besi moto unu nwaka. Nwanne ịchọligo moto jukwese o. Maka besi moto ọ bụ ụgbọ na-agaga. Ife dị mma n'anya anyị nwanne m. Besi moto bubo na gaga unu waka. Icholigo moto jukwese. Ezi oye mo ke ya lime mistake yo. Obu ngokwe ma una gwagokwa. Obu ne buye moto na 1 million. Besi moto ne buye na 900,000. Wane mo jukwese ke ya lime mistake yo. Ye wata besi moto na akaligwe 070 66968535. Wanne jukwese na besi moto bubo na gaga daloni. Ubo na gaga kaneko. Ayi walo ubo na gaga besi moto ono waka. Anyị nwere ụgbọ na-agaga besi moto unu waka. Besi moto unu waka. Besi moto unu waka. Obodo niile bụ unu ka wa na-ekwu maka besi moto unu waka. Besi moto dalu ọnụ meke nunu niile ọnụ meke nunu besi moto si n'ike. Besi moto unu waka. Ige kweta ni no neme o. Ọtụtụ mmadụ o bụ ndị gbasiri moto besi ni o. Gbasi anwe kwetezie o. Nwe kwetezie ni no neme o. Besi moto egwu eji o. Egwu eji ka na-ekwu okwu ya. Besi moto bụ egwu eji o. O ezi oyi m kpakwa besi moto na ige kweta no neme o. Egwu elugo nwokwe mmanwụ na-agwago okwu. Ama kamilo mogazi na keke no dia naru. Besi moto bu egweji o. Ife di mana anya yi nwanne mu. Afio mano elonwe yo. Nwanne mu ojukwese nwanne mu. Ke ya lime mistake yo. Besi moto unu waka. Anyị nwere ụgbọ na gaga. Besi moto unu waka. Ezi aye mujukwe
ese nwanne m besi moto na-aga ụgbọ na-aga ụgbọ na-aga besi moto dalụ branch dị na Lagos steeti ụgbọ na-aga Besi moto uno waka Kake ezi papa mulumu anamu ba mulo kenwa o anamu mulo kenwa o Chinedu ibe di egwu ugo namu jeje mbadalu ugo ju Anglican Anglican Church of Nigeria o South corner rebelio igwe na South dalu odegu na South no kenengi o South dalu South kena rebelio CEO of Besi Moto ibu onye si ndị Besi Moto ọnụ mekenegi o Chinedu ibe di egwu ugo namu jeje mbadalu ezi papa mulumu egwu nwe ka nyo meji ba moto egwu nwe ka meji lono imeli mu ma no ya de mu ma egwu mu ka netile gi biko mezelo mogo dalu ka nwe kwoteze ni na mogo odogwu onye isi ego onye isi ndị Besi Moto ọnụ mekenegi o Chinedu nekenegi o anya mo mekenegi o ego gị adị agwụ ibe dị egwu dalụ ugo namu jeje mbadalu onye amụma Chukwu gozie gị Chinedu si ka kenelie ọ dị members of Besi Besi Moto unu aka ọ si ka kenelie ndị oyi ya Besi Moto unu aka Besi Moto ka na-ekwu okwu ya odogwu ego unu bụ ụgbọ na-aga ụgbọ oya kaije o sewe kaina ọ dị a sewe ọ dị a dalone ka nkenezi papa mlumu onye aka n'ugwu agweze o odogwu onye mama odogwu niile na-ekene gị o odogwu ego na ị ga-adịle m o ego gada agwago dalụ o odogwu ego dalụ ka nkene gwezi oyi m ejike nwa aka mma onye mama na ụmụeri ka isi bienu ụmụeri ba mụlọ kenwa o nwoke ekene gị o nwoke na-ekene gị o odogwu ego na-ekene gị dalụ ọlụ Chukwu agọzigo gị o ife dị maka anyị na-ekwu okwu ya Besi Moto unu nwaka ka na-ekwu okwu ya odogwu ego obodo niile na-ekwu maka Besi ụmụ agbọghọ na-ekwu maka Besi ụmụ okolo na-ekwu maka Besi Moto dalụ n'ọlụ jisie n'ike na-ekene m kedu ihe na-ekwu maka ya Honorable Patrick Odoba eze ga na mu jeje mba the members of House of Rep ọnụ mekene gị o dalụ odogwu na-ekene gị dalụ odogwu ego miliki na-eli o ego gị adị agwụ Honorable Odoba dalụ ọnụ mekene gị o ezi oyi m Honorable Sir Okwudili eze nwangwo enwepụ dike na nnaka odogwu ego enwepụ dike na nnaka o Honorable Sir Okwudili ka mụ na-ekwu ezi papa mụrụ m bịa mezielu m ọgọ ka nkwete niile m ọgọ o ji 1000 eme ọgọ
esi papa mlomo dalu olu dike diora mao amasiki na libili bedra sobrepu o papa o kenalu o ngokwe kenegio iko bia mezeli mogo ibele mu no de kwane nani o odogu ego dalu onye ka na-ekwu okwu ya barista Akichukwu Debelu Nwachukwu Debelu n'ọnụ mekene gị dalụ mmi atakisi bienu o n'ime anamụbanyi o lọya besi moto dalụ ọnụ mekene gị dalụ barista na-ekene gị o Nwachukwu dalụ ka nkenekwezi nwanne m o Chukwudị nwa ọnụ ọra o barabara aka ekpuchi ọnwa na namu kisi bienu odogo aka dị ekpuchi ọnwa ama ka ọnwa dị mma o aka dị ekpuchi ọnwa o Honorable Ejike Okeju Ogbuefina na Nnuke kisi bienu Member State of Nigeria o Anambra State House of Rep ọ bụ ebe ahụ ke na-alụ odogo omogo dalu eso mogo nekenengio Ejike Okeju Ogbuefina na Nnuke dalu House of Rep ke na lubilio kanke nanya ga dele ma Chidi Ebere na anya member Agent Tiger anu mekenengio mwana anya nekenengi na anu mekenengi dalu olu Mwa Chidi Ebere dalu odogwu ego nekenengi kambule egu mu webata na anamu kanse jenu kanke nezi oyimu Honorable Dr. Fellow Keke Nzaka Jugo na namu one of anamu odogwu onu mekenengi dalu Odogwu ekele munu nine dalu jisenike koye nemenya jisike ena alu olu jisike ena azu abia biko jisike kake no yo ya dele ma Honorable Barrister Nwekene ofu emelu dalu olu nonu mekene gi dalu ikuku ọma mbala noyi asofre buke na lu Mwa barista dalu ekene ofu emelu dalu dogo ikuku ọma mbala noyi kisibia Chief Martin Ugochukwu ekweze eselu n'ụmụ awụlụ kisibia eselu boso n'igadi ụmụ awụlụ kisibienu Ugochukwu ekene gị dalu dogo ego dalu ezi oyimu ka na-ekwokwe aye azubike ekweze nwana yeze ebubedike n'ụmụ awụlụ kena libili odogwu ojicheke mogo onwere ndị obodo ji nwe bilio onye ka na-ekwokwu ya Honorable Dr. Chinedu ekwe alụ ka na-ekwokwu ya ejelete mmanwụ pụla pụdalụ ọnụ mekene gị Mondi nwedezu n'odogwu Mabelion nke nwere ego ndị oneji ake na libili odogwu Mabelion dalu Mondi edezu n'odogwu odogwu ego onye ka mụ na-ekwu okwu ya Oliver Nwafọma Okechukwu Mabelion nwere ego ndị ake na libili odogwu ndị ake na libili odogwu ego bịa mezielu mogo odogwu ka m wekwata dani na mogo odogwu ego na-ekene nke dalu igwe negadio igwe Fidelis negadio ebe tina negadio igwe na-ekene nke dalu
Odogwu na-esi obi ike o anamuke na libilio onye anamuke bụ abụọ Odogwu India ke na libilio igwe dalụ esegbu olungi o oya kaije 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 obodo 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 kaije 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 anamu dị ebube o anamu ba dị ebube o anamu nwere oke nwa o anamu ba mụrụ oke nwa o zọba ka ịbụrụ onye anamu na anamu na ba maka mma o ibe niile na ozuru oke na anamu o kedu onye na-ekwu okwu ya egwu n'ike nwụrụ eze o nwaja Odogwu na ụmụ eze o ụmụ eze ka isi bienu Odogwu India ka ọ na libili lụzi ebe ahụ chụwa akara aka ya o ka o nwee bute ike o Chukwu ọbịa ma gozie gị o ị ga na-eje na-abata o Odogwu ego daalụ ka mbụlụ egwu m nwe kenebe o Dennis Nwafọ Zọba Igwe Afrika Odogwu ego Odogwu na South daalụ olu anụghị maka ịkọgiri nne iko bịa meziere m ọgọ nwa ka nkweta niile eme ọgọ daalụ eze ọmọgọ nwa Dennis o Dennis Nwafọ Zọba Odogwu ego kedu onye na-ekwu okwu ya John Ugeze Odogwu John Ugeze Odogwu Odogwu ebe na Aguleri gị na libili onye Aguleri Odogwu ego na-ekene gị dalụ nwoke ekene gị mụbụ Chisomabovu na-ekene gị n'egwu Kevin phone accessories ndị na-alụ fonu dalụ ịbụ Kevin nwoke ọma Odogwu na fonu accessories fonu gị na-alụzi o ezi nwanne ekene gị dalụ gị na Chukwu n'ụzọ na-eme nwanne ndị na-alụrụ anyị fonu dalụ fonu accessories Odogwu anyị nwere ụgbọ na-aga aga Besi moto unu aka anyị nwere ụgbọ na-aga aga Besi moto unu aka Besi moto unu aka Besi moto unu aka obodo niile bụ unu ka nwanne ekwu maka Besi moto unu aka Besi moto dalụ ọnụ mekene unu niile ọnụ mekene unu Besi moto unu aka Besi moto unu aka kambulegu mu ekenebe ezi oyi mu ezi papa mụrụ m ka na-ekwu afụ nwelo tenna ya afụ nwelo tenna dalụ Odogwu na-ekene gị dalụ Odogwu ego na-egadele m member of Besi moto unu aka afụ nwelo tenna ya egwu m ka njije mba egwu m ka njije olu owu egwu m ka njije Igbo mụ bụ nwa okwe mmanwụ ọrụ maka nsibienu onye anamụ ka mbụ abụọ anamụ ba mụrụ oke nwa ife dịka anamụ akọ na mụ onye anamụ ka mbụ abụọ Odogwu ego na-ekene gị Besi moto unu aka unu si ka ntị elu na-egwu ọkwa egwu m ka nneti unu meziere m ma ọ ga-adị m mma egwu ka mụ ga-eji wee gba moto egwu ka mụ ga-eji nwee nụ nwaanyị egwu m ka nneti Odogwu ego ọchịọra nwaanyị nne mụrụ m nwa gị nọ n'ọgbọ nwa gị na ọbụgola egwu m ka nnetili chi m egwu m ndị Igbo na emoko ka ntị eli ji m egwu nji bịa unu egwu bụ akara aka m egwu nwa na ọdịgo m n'ọbala
ọrụ maka isi bienu ụmụ uche ka isi bienu kolomba ke na libili ezi oyi m bịa mezieli nwa ọgọ ka m kwetazie ndị na-emọgọ odogwu ego eke aya chi na-agbala ọgwụ chukwu na-agba n'ego ọgwụ ị ga na-eje na-abata odogwu chukwu kelote gị nwa okwu ekene gị chisom na okene gị odogwu ego daalụ na ọlụ ka nkede kwezi nwanne m ezi my blood brother odogwu Sunday City odogwu etibuse nwa awa odogwu nwa awa na-arọ ya lee ọrụ maka isi bienu odogwu ego na-ekene ngị daalụ ọlụ odogwu daalụ ọlụ nwanne papa mụrụ m ịmale ka anyị si eme ọ bụ ọgbajudelu mgbọ gị na ponizamụ odogwu Sunday City odogwu etibuse nwa awa odogwu nwa awa na-arọchaghalị odogwu na-ekene ngị ka nkene ezi oyi m ekene nwamba na-efo eke Sky Liquid odogwu ego n'ọnụ m ekene gị anamụ ka isi bienu ndị ake na libilio ndị ake na libilio lusi ebe ahụ chụba kala aka gị ọnụ m ekene gị daalụ ekene nwamba na-efo nwanne bụ daalụ Slim Daddy na-ekene gị daalụ ụmụ eze gị si bienu my classmate of old days enu m ekene gị daalụ odogwu ego Slim Daddy na-ekene gị adị mayo chukwu kelu m ka o lote ndị oyi m ndị na-azụ abịa niile biko chukwu loteziebe ma ndị na-akwa ọkwa azụ dike ma ndị jere obodo oyibo o nwere ndị na-azụ abịa biko zie lotewe kedu ihe na-ekwu okwu ya ka ịbụ agaba Cisco man ezi ọgọ mụ ka nna bụ ọgọ bụ chi onye daalụ ọnụ m ekene gị daalụ ọrụ maka isi bịa ka nkene ezi oyi m aka zuo sikimbi gị oge m ụlọ egwu ịfụnanya ihe elu m 50,000 naira dịka nje tieli gị egwu ịfụnanya ka m gwaja nwa na mụ niile ka babụzie onwebe n'anya ka anyị bili n'udo na anyị chani na anyị bụ nwanne aka zuo sikimbi gị odogwu omi ata ka isi bienu abụọ bụ na ekene gị egwu m ka na-etili chi m ka kenezi ezi oyi m na-eme nwanne eselu bụ ụsa na ịgadio ma bụ ụsa na ekene gị ụmụ dara ka isi bienu ọgba bọọlụ na ịgadele m odogwu ego ma bụ ụsa na ịgadio ọnụ m ekene gị ezi oyi m jukwu ese nwanne m ihe alime mistake maka besi moto bụ ụgbọ na-aga besi moto unu aka unu ka anyị na-ekwu maka ya obodo niile na-ekwu maka besi moto obodo niile ezi papa mụrụ m Chinedu nwa ibe dị egwu dogwu besi moto biko mezienụ m ifeọma ka m kwetazie ndị nọ na-eme biko mezienụ m ifeọma besi moto unu ka nna yozi maka na obodo niile na-ekwu maka unu ndị obodo niile ọ na-ekwu maka besi obodo niile fa agbago besi moto wee kwetezie ndị nọ na-eme besi m ụgbọ na-aga ka nkene ndị niile
all the members of Bessie Motor nine o, Company of Nigeria Limited. Onu meke nunu nine, nkoye chili nyazelo, mandi chetele mandi nechetero, chukwa gotigo nu nine. Unu kana jena bata o, ukwa mambo nu nine o, udogo leke ne munu o. Chiso mago, kwe mango, aroma kansi bielu. Okwe wili kan netiliti mo, regu kan netiliti mo. Ayi yo kan na yo jumu, koko zizenu munegu, egu mo kan netiliti mo, egu mo kan jide bube. Logo neke ne munu nina, oka di na gozo, kaije. Bessie Motor Ono Bessie Motor Ono Bessie Motor dalu, onu meke nunu nine, onu meke nunu, Bessie Motor Ono